where we break in na education is very, very important. Ego akwụkwọ ụmaka. Ọ bụrụ sọsọ ego akwụkwọ bụ the main thing. Enwe ndị balụ na akwụkwọ today na mara ihe a na-akụzi na ụlọ akwụkwọ. Ọ bụrụ na watch a video Alex Ochikosi wee address ya ndị student and the teachers mbosi on a commission project eji line on student up na main road ka ha bịa wee kọmụọ ya. O nwere ihe ọgwa ha. Ose odozi ime na agụrụ akwụkwọ tata. And anya bụ ihe nye mezukwa n'ụzọ na ụmụazị na-akwụ ụgwọ, parents na-akwụ ụgwọ akwụkwọ ka ụmụ ha wee mụta ihe. Ọ bụrụ ebe kpọpụta ha ka ha wee welcome gọvanọ nọ na-abịa, which is a very good welcome development. Kedu ihe maka ihe nji ekwuli ha? Ife onye ga-akwụkwọ, fụ onye ga-akụzi ihe dị mma, always share that video ka onye ọzọ wee fụ ihe ndị ọzọ n'afọ. Ịghọtago? Ife onye gara akwụkwọ, gụọ akwụkwọ, mata ihe, we decided to dash out his knowledge for free. Honor and respect that person. This our brother say call the difference between tsunami, volcanic eruption, earthquake, and doti. That they may look alike, but they are not the same thing. Just like I will not forget him on one policeman, and you will call attention one policeman one day. Because you know you're born on a Kaduna where 80 to 90% of the houses in Kaduna were somebody on a force in that place. Can you imagine? That day, the policeman be him going with always say that I wanted this. The person say if you tell me say you need this thing, always say no, I wanted this. The policeman was trying to where the guy said there's a difference between want and need. There is a difference between want and need. They may look alike, but they are not the same thing. Just like, for example, waiting in hope and waiting in vain. They may look alike, but they are not the same thing. So here na this thing kitabo earthquake, volcano and tsunami. The difference between all of these things. So that in our phone come kirasana na earthquake mena. If volcano kida akpọnya no tsunami, if tsunami kida akpọnya no earthquake. Ịghọtago ihe weta ihe aka like I said bona ndị Igbo anyị need ịma what's up, anyị need ịma ihe na-eme n'ụwa. Ịghọtago, we should not just rely on our ihe anyị ma ụka omenala and all those things. No, we should enlighten ourselves to know better. Oya bala onye ukwu bala onye nta ka ọ dịkwanụ. Ka nkọlụ maka earthquake anọma jijiji mma akọkwa maka volcanic eruption ugwu ịnọkọta mebido gbawawa mma akọkwa maka tsunami anọma jijiji n'ime mmiri onye ka na-akpọ tsunami oto je nso acha data na phone agụ yo no wo sompompo the son of headmaster. Yes, gee ntị ọfụma. Africa Chineke bless la anya ọfụma maka ụmụ ihe ọghọma a na-akpọ natural disasters ọ dịkebere na Africa. Ihe anyị na-aya n'Africa bụ ọchịchị nchugbu nya ọchịchị aka ike, bad leadership, ụbịam ntụ nya poverty. Anyị na-ayakwa fọmfoju akpa ọkọta ọkụ n'ọnụ, corruption. Ihe na-ata ka anyị na-aya n'Africa. Anyị na-enwekebe natural disasters iruo n'obodo Igbo, Asia, America, Europe, ifu natural disasters nke ukwu eziokwu. Yes, Chineke gọziri Africa mana agwa nga ebe anyị nọ wee ri mpeli. Ngwe ntị ka ihe na-cause earthquake. Earthquake bụ for layman can explain from geological point of view. Earthquake bụ ihe na-cause ya bụ ana ịnakọta mama jijiji. Ka ihe na-cause ana ji ama jijiji. Ama no question ọzọ ị ga-ajụ m. Yes, enwere ihe na-akpọ earth crust na solid rock, earth crust. Okwe ha na-akpọ tectonic plates na geology. Tectonic plate maka onye amara bụ o nwechuru agba okpurutumu okwute Chineke ji wee fibe ụwa. Akwa ị na-anụ ihe m na-ekwu, okpurutumu okwute dịcha Chineke ji wee fibe ụwa. Ọ ka na-akpọ tectonic plates. Abazie enwe fault lines. Ọ Chukwu dobechara ihe niile ọ bụrụ mụnwa. Ya plate ahụ bịazie ihe ka agba okwute okpurutum nọrụ. Enwe ihe dị ka line ka anyị onye fault lines. Na fault lines ahụ a na-enwe activity that is going on daily basis there. Na ọ na-echekọrịta onwe ya due to earth forces. Ihe ụwa ji wee biri force dị n'ụwa. The plate a na-echi okwute na-aba ahụ ọ nọcha everywhere, okwute na-atọ ha riri nne
tectonic plates onya na njisi no plate ọ bụrụ ofu ọwụla abụọ ọwụla atọ anọcha na many places ha na-adịkarị active n'ime mmiri yes ya nakwa ana nkịtị so okwute ahụ na-ezi echi so ihe mezi o ji echiri ọ slide off gem ntị bụ na enwere ihe a na-akpọ friction ọ na-echi so emegidezie due to pressure dịzia too much ịma na friction ga-adịzi overwhelmed ịma ihe mmiri by friction ịdị overwhelmed ya pressure karịzịa friction emegị na ọgbawelu so okwute bịa gbaweluzie onyanwụ na ebido megịnị mọba jijiji so earthquake is caused by sliding of tectonic plates. Eventually the pressure will overwhelm the friction in the sliding. It will now result into earthquake. So if onye aghọtara nso okwute ebe ị nọkọta okwute juru ụwa niile so ọ na-emetụta ọ bụrụ na ihe force karịzie ọgbabelu onyanwụ na-enwere earthquake adaọma jijiji. The largest earthquake enwego n'ụwa bụ na Chile dị na South America. Yes, 9.5 magnitude. Mana a na-emeasure earthquake in Richter scale 9.5 magnitude. Earthquake mere na Chile mana a na-anụ mkpọtụ ya na Japan mana Philippines nke ukwu. So enwere many places n'ụwa anụnwa dị very active nya ịma na earthquake can happen at any time. And ihe dịkwa iche na volcanic eruption nka ya akọwara unu na ugwu ịgbawa ọ chọrọ ugwu bido ịgbawa kịta ọ ga-enyebe sign ị na-afụ gas ọ na-apụ n'elu ugwu gas igbugbo ọkụ ọ na-egosi na sign mana earthquake a na-akwa enye sign o nwere ihe nwere ike dictate mgbe ọ ya eme o nwere ike ịnọkọta kịta mụ na ụlọ mgbe gbom obido mebe onye mere o ji egbu ndị mmadụ dị nne maka ọnwụ na ndị ọcha na-enweta sign earthquake n'oge ọ karịghị na-egbu ndị mmadụ like that. So ngwa na first one mee na the largest one not first one mee na Chile 9.5 magnitude. So enwe abịa n'ụwa enwere ebe a na-asịsị sọ ọrụ na earthquake na-emekwa ebe ahụ nke ntụkwụrụ ọ dị ebe na-atọ nke izi ebe a na-akpọ ring of fire bụ Japan, Chile, Philippines, Indonesia ọ ha ring of fire. Onye ọbụla bi ebe ahụ ndị Igbo anyị ekene mụ na ama n'ụlọ bicha n'obodo niile na-akpọ anya sakwa maka na ebe ahụ ọ na-asala ọkụ n'ebe na country fọ anụnwa mkpọrụ na ọ ha ring of fire. So the Pacific place which is part of the tectonic place all the very active and the forces is too much, the pressure is too much. Mgbe ọ na-agbabe ọ gbabere enwe earthquake. Nwekwara ebe a na-akpọ Alpine belt wụ na Turkey. You can see Alpine belt in also Italy. You can see in Iran. Africa Alpine belt na some part of Africa and Eurasians on your Alpine belt. They were active. Nda una bichi ebe ni na ngwara unu. Nwekwa transform fault. Ndị bikwa ebe ahụ kwa. Like the California, Alaska. Nda nọ na transform fault. Ana enwekwa earthquake ebe ahụ. So volcanic eruption bụ ugwu ịnọkọta bido gbawawa. O nwere ihe na-akọs ya. Ọbịa pressure. Nya forces na heat ekpomọkụ karịa n'ime ugwu obodo bupụtawa magma ya magma wụ okwute due to pressure and heat ahụ okwute niile ahụ emeltụọ wee pụtawazịa dịka okpomọkụ okpomọkụ nke ọhụrụ ekpọrọ ya obupụtawazi okwute ahụ na-ebupụta ya na mmiri ọ pụtazi ọ na-eflow like lava ọ na-egbukwa mmadụ. So enwere many active volcano na Africa. Enwere nke bụ yiri Congo ọ dị na Congo Democratic Republic na Africa ebe a ọ dị very active. Enwekwa na Ethiopia yes enwere na Ethiopia enwekwa na Tanzania. So those are different between volcanic eruption and volcanic eruption and earthquake anọma jijiji. So tsunami bụ in a simple term tsunami bụ anọma jijiji don't the same tectonic place ọ gbabelu n'ime mmiri ka nke ahụ na-adị o mezie otu a o burie n'ime mmiri bata n'elu ụwa. O mere na Japan 2011 gbuo up to 20,000 people anọma jijiji. Ekerekwa m unu. So Africa the blessed. Also Africa nwere volcanoes enwere up to 70 active volcanoes in the world. 63 dị na ọ dịka na America ndị ọzọ dị na other parts. So enwere active volcano na Africa ọ dị na Congo ọ dị na Ethiopia ọ dị na Tanzania. So he nwere ike kọwara unu. Nigeria enwere issue enwere mgbe enwere earth tremor 1933 asị na anọkọta ma jijiji na Africa duto na ya nọ na seismic or tectonic line. Nigeria nọ na side ahụ. So onye mere ụmụ ihe ejiri eme side anyị. Ekene m unu ama na onwe ihe mụta n'ihe a nkọwara. Ọ ga-adịrị gị na mma biko follow page agụ ihe n'ụwa ọsọmpụmpụ the son of headmaster akọwagwa ụmụ na ihe dị iche anọma jijiji gwa unu ihe na-eme ya volcanic eruption ugwu mgbawa gwa unu ihe na-eme ya tsunami gwakwa unu na anọma jijiji dị n'ime mmiri ya gaziela onye ọbụla daalụnụ.